Ndewo lu Igbo niile. Ndewo no. Aha bụ Maazị Siama, sonye na-akọ Maazị. Akaụntụ bụ afọ m. Otu a ka ọ dị n'ụbọchị nke taa anyị na-ewetu Igbo CNN. Anyị nọ n'azụ Owerri n'ime Owerri na-ewetu n'akọ nke taa ngwa gezienụ ntị mmadụ n'isiokwu anyị. Chioma nwunye Davido agbalị chịrị mmadụ bee wuo site n'ihe anyị nụrụ n'aka ndị nta akụkọ anyị. Davido abaala mba baa akwa ma tie mgbu ma tigbuo onwe ya na nwa Chioma nwụrụ abụghị nwa ya o. Ike gwụrụ. Ọ sị na ọ ghọtara ka ihe a si wee mee. Ọ sịrị na isi nwa dị ka isi Don Jazzy, anya ya anya chekwuchagharị, imi ya dị ka isi Peruzzi, ya bụrụzie Burna Boy. Na ike gwụrụ. Ọ dịkwa egwu. Nke kacha nke bụ na ọ sị na afọ nwa dị ka afọ Cubana Chief Priest. Cubana Chief Priest. Eze Mowet. Kezi ka nwa si wee gbọdọ gị chere mmadụ Eze Mowet. Ewo. Ọ dị ka onye ke ya n'aka n'aka. Ọ dịka onye bi ige James onye bi John. Ịgbakwana nke anya chekwuchagharị nke na mụ mara. Anya m na-ele Anya ọkpụ. mgbe a na-eme ife anụ elele m mbụ ụkwụ nwata nwa. Ọ dịkwa ụkwụ ya dịka mbụ ụkwụ bụrụ ashagi. Ọkụ ya? Ịma gbagba na-eme elo. Ịma onye ọ na-asọpụrụ. Ana m afọ ụkwụ ya. Dịka ụkwụ bụrụ ashagi. Mana chọkwa mgbe mara ndị mmadụ. Ọ na-ebu ọ na-abịa were ya bịa were kwa igbu obere ihe o mere n'isi ya. Ọ naghị anụzi. Ka na were anya n'ụka agwụgo. Ewo. Awa anyị mere ka anyị tapụ itikọ ọnụ na ihe na-agbasa anyị. Ọkwa anyị kọrọ akwa ndị nta akụkọ wetara akụkọ a. Ike ya dị ka ike m ka afọ Nke abịa kọ ya na-akọ ka anyị mechikwa ọnụ. Ngwa gezienụ ntị. Otu agadi nwoke na-agba ofe, onye nke aha ya bụ Prọfet Rolex, nke na-eri gbodo, nke na-eri ha, nke na-eji aka eri ụtara, nke na-eji pins ata kwilikwili. Mgbe anyị gara ịgba nwa amadi ajụjụ ọnụ, ọ sị na ya awụ fọt ya na ihe ndachi n'aka ndị vileji ya. Na ọ nwere otu ụbọchị ọ gara buru ite ofe mmadụ. Ite ofe onye ahụ o buru, onye ahụ aga mee ya ọgwụ, mee ya nke ka ọ na-erisi ihe ọ bụla ọ hụrụ. Ka anyị gaa n'iru gba ya bụ nwa amadi ajụjụ ọnụ jụọ ya otu ihe ahụ chiri wee mee. Ọ na-adịgide, ọ na-adịgide, ọ na-adịgide nụ, ọ na-adịgide. Ịma n'ọnọdụ na ọ naghị adịgide, ọkwanụ nwa mgbe nta ka ọ na-adịgide. Ịma n'ọnọdụ na ọ naghị adịgide, ọkwanụ nwa mgbe nta ka ọ na-adịgide. Nwa mgbe Ịma nta n'ọnọdụ na ọ naghị adịgide, ka ọ ọkwanụ na-adịgide. nwa mgbe nta ka ọ na-adịgide. Nwa mgbe nta Ịma n'ọnọdụ na ọ naghị adịgide, ka ọ ọkwanụ nwa na-adịgide. mgbe nta ka ọ na-adịgide. Nwa mgbe Ịma nta n'ọnọdụ na ọ naghị adịgide, ka ọ ọkwanụ nwa mgbe nta na-adịgide. ka ọ na-adịgide. Ịma n'ọnọdụ na ọ naghị adịgide, Ọ bụ nwa mgbe nta ọkwanụ nwa mgbe nta ka ọ na-adịgide. A wetara gị nnọọ n'ụkwụ ọma. Ụkwụ anya mma ya nnọọ. Awụ ndị Igbo CNN. Anaghị elele ihe aga niile ife a na-afụ mana Facebook mana Instagram mana ịntanetị niile. Anyị sị ka anyị bịa jụọ gị ka otu o si na-aga ife n'ife a niile na-eri ele ọ nakwa aba gị n'afọ ka onwe ebe ọzọ ọ na-aba. Ọ da-aba m n'afọ ebe ọ na-aba na drọn. Na drọn kwa. Onwere drọn nọ gị n'akụkụ onwe drọn ibisa n'akụkụ anyị na-ahụ. Dada m meri na gị sọ da-aba m n'afọ. Elekwa ihe nọ nga anyị ọ drọn. O ji afọ abụọ anọ Ife anụ gị na-afọ dị anyị. Anyị na-anụ nọ ndị vileji gị mere gị ihe ọ eziokwu. Eme nwanne mpa m na ya bụ na-aza ala ọ ya mere mee. Ndị mmadụ ngwa ga ife anụ agbara aka. Anyị na-eri ya. Ife anụ agbara aka. Ewo. Ahụ dị gị nnọọ mma. Arụ dị gị nnọọ efu ọ na-apụta gị n'arụ. Isi m n'ike na-eri. Anyị kwadoro ihe ị na-eri ọtago. Ya eri na ya eri. Ị na-ekwutere m na gị abụọ. Ị na-eri ekwutere onwe gị dị anyị nye mmiri aka m akwa aka. Ọ na-adịgide, ịma n'ọnọdụ na ọ naghị adịgide, Ọ bụ nwa mgbe nta ọkwanụ nwa mgbe nta ka ọ na-adịgide. onye nwe mme ịnụrụla ekpere mme. Onye nwe mme ịnụrụla akwa mme. Akwa kwara n'abalị ya ọ ga-adịgide. Tiemesi napụtala m. Afọ na-agba mkpụrụ. Ọ laptọm dị. Di anyị nwoke ma na-anwakwa di anyị. Hai Chineke. Ọ na-anwa. Kedu afọ o ji eri ihe nke a? Adịghị afọ nwoke a ji eri di ife. Ị ka jide akpụ n'aka. Ji akpụ ya n'aka na-ekwe. Eri na m ntụ n'ọnụ biko. Ababa na ime ọfịa ka ije nyụọ nsị. Jee aba n'ọfịa ka ije nyụọ nsị.